Achọrọ m ịnụ nwanne di m n'obodo oyibo maka na mụ na di m agbasago. Anụrụ m di mgbe ndụ 22 years old. Ife mụ na di m bụrụ bụ gịnị? 5 years before anyị wee gbasaa. Anụsịalụ m di mụ na di m wee bili, mụ na mami ya na ụmụnne ebili n'ofu ụlọ. Mgbe afọ ọnụ atala m, ọ mami ya na-ego ife nri niile, na-ego ife ọbụla enidi n'ụlọ. Onwe ife enidi, edesie list enye mami anyị ego je gote. Ife a na-agakwa o. Ya agba nkịtị maka na gịnị mee? Nọọ na be nwaanyị ọzọ ka anụ atalị ya, yọtago like nwaanyị nwe ezinụlọ ya wee nọ atị ya. Na ejere zọsaba nne die, nya ya egote ihe o, nya ya egbogo ma nya ya agbada. Mana di ya masịrị ife mma. Na o nwere ụzọ ọzọ ego si abịa aka o. Na o nwere ụzọ ọzọ. Di ya bịa nara enye pocket money. Na emetu ego aka bụ mebi na di chọọ ka ya je goteli ya mmanya n'ezi, ọ gote one thing or the other, ịghọtago. Ehe. Ma ọ nyelie mmadụ ego, ma ọ na ya na-asa akwa fọchata ego. Ọ sị m ihe a na-agakwa o. Until nye ekpegide ekpele di ya wee chọta ụlọ maka ya na mami ya bido fịọchaba o. Mana ya fada afọcha maka ego o. Na ọ na-ezizi ozi ka ụmụaka welie na-eme oru. Ndị mmadụ wee sị anya chọta ụlọ, di ya wee chọta ụlọ, fana akwa wee bili. Ọ sị m nne, ka ya na di ya ebiele, nye echekwa na ife ga-echenji. Ọ sị m to her greatest surprise, na ya ga-anọla etu mama di ya kọ kpamkpamkpam bata, bulu ji, bulu rice, bulu beans, ife ha ga-eri o, bute. Ya wee kpọọ di ya, na bọsị izizi o mee, na ya chegodo m ọnọọ ịgbagolo etu o si machapụta nọ from ifefe ọnụ ụlọ. Ọ bụ na ọ bụrụ ifefe ọnụ ụlọ, na ihe di ya na-eme bụ foodstuff ha gwọ kpọọ mami ya nye ego, ogote. Ife eji esi ofe gwọ kpọọ mami ya nye ego, ogote patala ha. Ịmara ife dọka ka mma atụ na mami ya bụ n'Ọka, fanwa bili na Ọnịcha. Ịghọta na so ọ bụ na foodstuff ha gwọ, di ya esendị alụ mami ya ego nye alat o list cho sendị alụ ya, o je gote bute elefa ka a ghara imetụ ego aka, ka a ghara infact ọsị m nne. To the point that na o nwee nwaanyị na-ele ife n'iru be ha. Na ife di ya na-emezi bụ nya ya onye ego ntụ ma ọ ga-enye ya ego ma ọ sendị alụ ya, ọ bụrụkwa na enwere akaụntụ, ọ bụrụkwa ọsị m ike kwụlụ ọtọ bụ ya. Na ihe ọ na-emezi bụ ọsị anya ji eweta na nke nwaanyị afọ. So nwaanyị afọ wee bido complain ba na ada ele ife n'aka. Ife di ya na-emezi bụ ọpụta o were ihe dịka 10,000 onye dị woman sị anya jide, nwunye bịa na-ewele ife ka ọ na-agbakọ, ọ bụ na ọgwụ ka ọgwụ ya. Hey! Na afụ nụrụ ụdị aka chichichi dịka di ya. And na afụ nụrụ mommy's boy dịka di ya. Na o nwee nwanne di ya, ịghọtago. Na o nwee nwanne di ya nke obele. Na di ya tọrọ ya direct, ọ bụrụ na ọ bụ obele nke n'ọfọ, kwa ịghọtago. So n'ihe a na-eme dutere na mami ya adọrọ na mma, and na mami ya akwa igolu di ya, nya bịazi anya kpọọ the guy na-akọli ya na-ebelu this guy akwa. Nya kpọọ the guy na-akọli ya na-ebelu this guy akwa. This guy wee bido nya kpọrọ anya sendị alụ ego. No, this guy bụ onye izizi nyeli ego na that family. No, this guy bụ onye izizi gonyeli ude. No, this guy bụ onye izizi gonyeli akwa. No, this guy bụ onye na-agwa okwu ka mmadụ. Ọ sị m mgbe ụfọdụ, nya bịazi anya ebela akwa na-abe the guy. Akwa ịghọtago, nya luo nya na-ebeseri ya akwa. From ibeseri akwa fa na-abịa ebido kwe o. Ịmagonu mmadụ na-abọ na-ebe akwa na-afịa aka fịagide aka. Oluo one day na fa mara mgbe fa ji see ibongi. Ọ sị m nnọọkwa otu ahụ. Na ya na di bikwe. Akwa ịghọtago, mana ya ka atụrụ ime. Ọ sị m na ihe kasịzi njọ bụ na ka esesiela ibongi afọ nya dị ime. Na ya na di ya na-esekwa ibongi since na ya dịrị ime o. Nya wee dị ime, andị na ama nọ nwanne di ya tụbali anya bụ ime. Nya agwụ ya. Hey, otie. Mana o nwere ihe okwu, ọsị anya bubie, nya natasị di ya na ya dị ime, di ya echekwa na ya dị ime. Nya wee bube afọ ime, bugide afọ ime. Maka na mama di ya na-eji ime, afọ ime na-elu. Di ya wee sị ya na ọ ga-eje na nke mama di ya ka o jee, ka mama di ya ji enyi ime. Nya wee jụsị na ya ma nje. Na ya na nwaanyị a dọrọ na mma nọmba 1. Na o nwere ka a ga-esi wee bulu afọ ime bujelu mama di ya ka o ji enyi ime. Di ya sị ya na ya akwụkwọ ụgwọ ojiji ime ya, nya jee ka o ji enyi ime. Nya wee jụ. Ọ sị m nna ọkwana ya.
ya wee jegwa nwanne nwoke wee sị anyị ejekwane na ya trọsụrụ ma mịa na-ezokwu na ọ na-eji lokal ime mana ọ bụrụzi nke na nwa ya chetakwa the secret o ọsị m nne ya mana ife ya na-akọlụ m no biggest secret of her life mana etu o si wee dọrọ ya ka aji wee na-akọ ọ bụghị ọtago ọsị m ọkwa na anya wee bube dị afọ ime busie oge ije mụ nwa wee luo ya wee chebe ụlọ ọgwụ luo n'ụlọ ọgwụ mụọ nwa mụsịa nwa di eju na ọma bịafịa n'ụlọ ọgwụ di ekwere abịa afịa n'ụlọ ọgwụ maka na ejere na nke mami ya na nwanne di afọ bụ ihe bukolu ihe niile everything butere ya n'ụlọ ọgwụ ya nwa bịa gbapụta ya n'ụlọ ọgwụ ịghọtago mana ya gwalụ die nọ ndị befe gbapụtara ya n'ụlọ ọgwụ mana ka a gbapụtasịrị ya n'ụlọ ọgwụ afọ ka ji nọ nwayọọ tọ nọ na-be nne ya sị na ya anụsigo die wee bịa wee yọba biko ya wee jụ sị na ya chọrọzi maka na ihe na-ewute abụrụ sọsọ na ọ gbapụtara ya n'ụlọ ọgwụ na ihe na-ewute bụ ịbọngị ya na nwanne ya nwoke na-ese ya wee sị ndị befe na ya anụsigo ekpelugbede ya ajụ sị ya bịa wele ife ome n'isi ya sị ma ọkwa ya ndị befe wee bịa wele ife ome n'isi ya ọ sị m na ya na nwanne die ka na-akwụkwọ ahụ ka na-esi ịbọngị n'azụ na kịta na nwanne die jebela Ghana wee lụzie Ghana wee kpọọ ya wee sị ya na ya chọọ ka ya tiri ya akwụkwọ ka ogbogote ọ bụ na ogbogote ka fa na-abụ n'ụba di na nwunye after all na nwa afọ bụ nke ya papa ịghọta na ọ sị m ihe nke wee kwụrụ ọtọ wee gwu ya ike na ya love the boy na ya chọrọ ịnụ the boy mana ebe bụzi nsogbu bụ na ya mara ma ọ bụ alụ na ala Igbo nwaanyị ịnụ ụmụnne na-abụ na fa ka agwakwa mama ha na fa ka agwakwa nwanne ya nwoke n'ife fa chọọ bụ ọ bụrụ na ya gbogote Ghana fa na-aba anụọ di na nwunye fa nụọ di na nwunye fa ebibe ịghọta na then mgbe fa na-abụọ ga-esozi wee nata one Christmas wa kpọkọzia the whole family gwawa ihe emeenụ mana ife a chọrọ ịma bụ ma ọ bụ alụ ka ọ na ọ bụrụ alụ na enwere ike ịga n'iru ịghọta na ya chọrọ ije jụba ndị be ha maka na ya jụọ ndị be ha amara ife na-achọ imenụ ya jụkwanụ ndị be nke nwaanyị fa amara ife na-achọ imenụ n'ọha ka a ji wee wepụta ya n'iru akwụkwọ ka ọ ghara inwe onye ma alụ onye ya bụ so nwanne m kedu ife ilo ihe anụnwa dizgala na-ajụ kịta ọ bụ alụ mụ gwa amụọrọ o nwere ka nsị nwa amakwụ m etu nke esi wee tinye ọnụ n'okwu a because na the husband emere ọfụma mana ọ dụrụ enough nwanne nwoke idine nwunye nwanne ọ dụrụ enough mana na ife na-eme alụ na be anyị bụkwa n'Igbo onye bupụta nke ya amalụ akwụghị ya tago ọ sị m na ya nọ n'etiti mmiri na ya mara ife a ga-eme na ya love this guy and na ọnwụ ya ka akụ n'ọnya bụ another thing ya ji wee sị ka anọ bịa ma ọ bụ na ọ dị possible mana ọ bụ na ọ dụrụ possible ka ya ji nwayọọ zoo onwe ya gbuo onwe ya n'ụgbọ nchụchụ gwakwuo the guy maka na the guy ya mọrọkwu akwụghị ya taa na aka famali ifefe ga-eme ife na-eme o ife na-eme gwa anyị filo na comment section maka na ọ ga-enyelu this girl aka iji ma ife ọ ga-eme banyekwazalụ m aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ